Gịnị bụ compound n'asụsụ Igbo? Ihe njebi ugbu a bụ ịbịa doo anyị anya maka na mgbe ụfọdụ compound a na-agbagoju anyị anya. Anọgo m ebe a na-adọghasị okwu gbasara compound. O doro anya m wee sị ka m pụtakwa ugbu a bịa mee ya ka nkụzi. Abịa n'ala Igbo, compound nwere ihe ruru aha 3 anyị na-akpọ ya n'ala Igbo be anyị. Nke mbụ, compound n'asụsụ Igbo bụ mbara ezi. Nke mbụ. Nke abụọ, compound n'asụsụ Igbo wụ ama ụlọ. Nke atọ, compound n'asụsụ Igbo bụ ngwuru. O doro anya, ngwuru be nna gị, ama ụlọ nna gị, mbara ezi be nna gị. Ihe a bụ ihe anyị kpọ compound n'asụsụ Igbo. Chetakwa ya dịkwa gị n'uche na olu ndị dị iche iche nwekwa ike nwegasị ihe ndị akpọgasịrị ya. Cheta na onye gị na-anọbigwa eze nna ya, ezigbote onye ọhụrụ fekala aja arụ. Onye mgbazi ndị Igbo ka a na-akpọ m. Abụ m onye nkụzi. Daalụ na ụmụ Igbo. Biko ọ bụrụ na ejije a ju gị afọ, tụsara m ejije a ka o ruo ụmụ Igbo niile. Tinyela anyị okwu n'ọdọ okwu ma biko biekwala ya aka n'akara ịhụnanya. Daalụ. Ka ọ dị mgbe ọzọ.